Good day, my people. Good afternoon, good morning, good evening. It depends where you're watching from. Welcome to Miro African Television. On today's episode, I'm going to discuss, I and our brother are going to discuss about Igbo identity crisis all over the world, both back home and every corner of the world. For those who are joining us for the first time, I will advise you to subscribe to Miro African Television and click that little bell so that you will be getting notification as soon as Miro African TV comes live. Welcome once again, and I would like to use this opportunity to welcome my brother Mazi Chukwuka Chizorom. You are welcome to today's show, my brother. Yeah, my brother, good afternoon from here. I'm calling in from Istanbul, Turkey. Okay, thank you very much, my brother. And thank you, our viewers. So, what we are going to discuss today, my brother, the discussion got to include Igbo language and Beke and everything, because we are here to discuss about the identity of Igbo. You understand? So, there are issues naga on mostly back home and in America. Because I believe from that na ndị nọ n'ụlọ na emulate our people nọ na US mostly, because ha na who United States as their last bus stop or obodo no ketere Chineke. After US you see God himself. And when the issues pop up last time, when him and some people they discuss and along the line maka ndị Igbo si n'okwu na-ekwute okwu nwanne. Somebody now go no umu ise na US, umu ise, and these 5 children na ha na-enwe ha na-akpọ identity crisis na US. Mundi ebido argument. Aya dogide ha ịma ndị Igbo sa agwofo onye hụrụ weke. Msi ma jukele gị nwanne m. Ọwụ fọt ụmụazị amụrụ amụ na ha na asụ Igbo. Ka ọwụ fọt the parents. Ebe nna nọ na US gaa school gocha akwụkwọ, bega flight lọwala Igbo gaa lụọ nwaanyị, kpogote nwaanyị ya na US, ha mụọ nwa from a day old till nwatakịrị eri 20 years or 25. Ị na-agwa m na nwa gị na anụ Igbo mana ha asụ Igbo. My brother, ele onye a ga-eblame ọwụdị ụmụazị ka ọwụdị parents? Nke anụ ahụ nnọọ mmadụ nwaanyị isi nwunye di ya nye ya mmanụ ka o ji taa mkpụrụ akwụ. Onwere otu ụta ga-esi dịrị ụmụazị burukwa gbago n'elu gaa n'ugwu gaa na ndịda ndị nne na nna ka ụta ha dịrị. Ọ bụrụ na ile anya ụfọdụ ndị dị ka anyị nwa ndị na-alụghị ụmụ nwaanyị ndị Igbo, mụ a nwunye m awụghị onye Igbo mana onye isi ojii, onye Akụbai. Ama m ihe ọ na-ewe m n'ihe bịakwuo na mụ na ha ebighị n'ofu siti. Ha nọ obodo ọzọ, mụ anọkwa na Turkey here, ha nọkwa na under part of Europe. Ama m ihe ọ na-ewe m ịgba mbọ hụ na m na-akụziri ụmụazị ahụ Igbo, hụ na nne ha sef bụ onye mụ a na-ebu ụzọ a convert, maka amago m na convert ọ ga-adị izi convert ụmụazị because ụmụazị na-eso ka nne ha. Even na-agwakwa nne ha na-akụzikwere ya asụsụ nke bụ unu, nke bụ asụsụ ejima ndị bụ unu, asụsụ unu gogo, ọ bụghị French nke o ji abụ. Even my brother, ka m titụrụ gị aka, even ihe mmadụ ji alụ ụlọ ka o jee lụọ nwaanyị Igbo. Hey, na YouTube asịkwala m na m nwere issues na streaming. Also, please use a different frequency. I'm using the normal frequency 8.4 seconds. Na Honandia, do you know when he notice what will I promote the culture of Igbo people? Immediately. And our people are not record there. Our people are working on this thing now. Yes, now 2 minutes. Here, I'm video here which day, and we get any issues. And they discuss, they discuss the division of Africa na Berlin. And we get issue. Many people na teach you about Igbo culture and problem. The Hebrew problem habata. It's like it's already programmed
And these AI programs and softwares immediately dictate no nebidoro kujiwe mewe enlighten our your people. The keywords bahana key hana in. Those keywords in afo strike hana there. Oh man, the worst thing about ending nke na achi wake up ada have ma just uchishi ana aswari ishi. You know, n'ebe ọkụ dị. Imagine I'm kwuru okwu na abanyere ụmụaka anyị data na nwoke ga-anọ na like me now nọ na ala bekee, anọ m na German now. Mụ nwa lụrụ onye ọcha mụ ofu nwa nwaanyị. N'ime ofu nwa nwaanyị na ọ na-anụ Igbo. Ị getago? Upon na nwụ na anaghị m anọ n'ụlọ steady. Nne ya ọ na-aga school. Ihe niile activities na-aga around ha wụ German. But ọ na-anụ Igbo. Ana m anwa nga nwere ike. M nọ around m na-ezi ozi m na-eji Igbo agwụ ya okwu. Aha ya wụ Naomi. Ana m akpụ ya Naomi, ana m akpụ ya aha Igbo ya. Wụ Chimudemma. Ị getago? So ịpụ na-ezi jụọ ya sọ ahịa gị na ọgwa gị na ahịa ya wụ Chimudemma. Ị getago? That's Chidimma. So but mmadụ ga-anọ na United States bie for 30 good years. Baa gị ụgbọ hapụcha ụmụ nwaanyị niile amụrụ na US ma ndị ka Igbo amụrụ na US ya alọwa Igbo bịa ịlụ nwaanyị. Gwagodi one reason iji lọwa Igbo bịa ịlụ nwaanyị. Chineke bụlụ. Akwa na ka we preserve our culture and identity. Thank you very much. If we preserve culture identity ke mmadụ garuziri ebe enu nyewe own goal. My brother, own goal ke gwuru ike na nwaanyị bịara na US mụọ nwa isi ala Igbo gbagolite bịa mụọ nwa na America. Zuma nwa gị from day one with the bekee. Zongi ya until ru 20 years. Gị bịa mepe ọnụ iji rie ji na ede na chịkọwara mụnwa wụ ejirike mụwa nọ na German. Datara ihe mere nwa gị ji na ha sụ Igbo wụ the environment ọhụrụ onwe ya. Nwanne ihuru n'obodo a m nọ o doro m anya that ndị Ghana ịbịa n'obodo ị ga-ahụ ndị Ghana. Ndị Ghana niile na-ahụ imere onye Ghana hụrụ gị na ihe na-etigwe etise enyi. Etise. Okay, leg with their language. Gị reply in English okwu agwụ ọ gaghị utter a word again. Because yes. Either no ha asụ both German and the English language. But everything on need in an office. Okay, do you know why you